Akwụkwọ ndị eze nke abụọ isi nke 23. Eze wee kpọọ oku ma zukọta ka ha jiri akụkụ niile nke Luda na Jerusalem. Eze wee banye n'ụlọ Jehova, ya na ndị ikom niile nke Luda, na ndị niile bi na Jerusalem, na ndị nchụaja na ndị amụma, na ndị niile, ma ndị nta ma ndị ukwu, wee kọọrọ ha ihe niile Jehova mere n'ụlọ Onyenwe anyị, na okwu ihu Jehova. Ha wee mee ka ogidi ahụ guzoro n'akụkụ onye kwesịrị ije ije dịka Jehova siri dị, na ndị na-achịkwa ya, ha niile na-edebe iwu na ihe akaebe ya na mkpụrụ obi ha niile, iji mezuo okwu nke okwu a edere n'akwụkwọ. Eze wee nye Hekaya iwu ka ndị mmadụ bilie n'ihu onye nchụaja mgbakọ ahụ, na ndị nchụaja nke usoro nke abụọ, na ndị nche ụlọ nsọ ahụ, ka ha si n'ụlọ nsọ Jehova wepụta ihe niile e mere maka Baal, na maka igwe mmadụ ahụ, na maka usuu ndị agha eluigwe niile. Ọ kpọkwara oku n'ezi Jerusalem n'ọhịa Kidron, wee buru akpa ha gaa Betel. O tigburu ndị Kemarim nke ndị eze Luda guzobere iji surie ihe nsure ọkụ n'ebe ofufe n'obodo Luda na gburugburu Jerusalem, tinyere na ndị esuru ihe nsure ọkụ nye Baal, anyanwụ, ọnwa, mbara ala na usuu niile nke eluigwe. O wee buru ihe nsọ ahụ site n'ụlọ nsọ Jehova gaa na mpụga Jerusalem, gaa na ndagwurugwu Kedron, wee surie ya ọkụ na ndagwurugwu Kedron, wee gwerie ya, tụbakwa aja ya niile n'ala. O bibiri ụlọ ndị Sọdọm ndị dị n'ụlọ Jehova, ebe ụmụ nwanyị na-arụ ụlọ ntụ maka nzukọ ahụ. Ọ kpọpụtakwara ndị nchụaja niile site n'obodo Luda, ma merụọ ebe ndị nchụaja na-esuru ihe nsure ọkụ, site na Geba ruo Bịasheba, ma bibie ebe ndị dị n'ọnụ ụzọ ámá nke Lushia, onye nche ọnụ ụzọ ámá nke obodo ahụ, nke dị n'aka ekpe nke ọnụ ụzọ ámá obodo ahụ. Ọzọkwa, ndị nchụaja nke ebe ndị dị anya anọghị n'ebe ịchụ àjà Jehova na Jerusalem, n'ihi na ha riri naanị achịcha etinyere ihe na ya etiti ụmụnne ha. O merekwara Tofet nke dị na ndagwurugwu ụmụ Himnom, ka onye ọbụla ghara itinye nwa ya nwoke n'ọkụ na Molek. O gbutukwara ịnyịnya ndị eze Luda nyere anyanwụ n'ọnụ ụzọ ámá nke ụlọ Jehova, n'akụkụ ụlọ Netan Melek, onye na-eje ozi, onye bụ onyeisi obodo nta, ma jiri ọkụ gbaa anyanwụ. Eze kwaturu ebe ịchụ àjà ndị dị n'elu ụlọ Ehaz nke ndị eze Luda wuru, na ebe ịchụ àjà ndị Manas wuru n'ogige abụọ nke ụlọ Jehova, wee gbapụ n'ebe ahụ, wee tụba àjà ya n'osimiri Kedron. Eze merekwara ebe ndị dị n'ihu Jerusalem na n'akụkụ aka nri nke ugwu mmebi nke Solomọn eze Izrel zụtara Ashtoreth, arụsị ndị Saịdọn, maka Kemosh, arụsị ndị Moab, na maka Milkom, ihe arụ nke ụmụ Emọn. Ọ dọwara ihe oyiyi ndị ahụ, butuo oghere ndị ahụ, ma jupụta na ọkpụkpụ mmadụ. Ọzọkwa, ebe ịchụ àjà nke dị na Betel na ebe ofufe nke Jeroboam nwa Nebat mere, onye mere ka Izrel mehie, ma ebe ịchụ àjà ma ebe ofufe. Ọ kụrisiri ha, gbaa ebe ofufe ahụ ọkụ, ma mee ka ọ ghọọ aja, ma gbaa ebe nsọ ahụ ọkụ. Ka Losaya tụgharịrị, ọ hụrụ ili ndị dị n'ugwu ahụ, zigara ndị ahụ ka ha si n'ili pụta, kpọọ ha ọkụ n'elu ebe ịchụ àjà ahụ, metọkwa ha, dịka okwu Jehova si dị, nke onye Chineke kwupụtara, ma tie mkpu otu okwu ahụ. O wee sị, "Gịnị bụ aha ihe m na-ahụ?" Ndị obodo ahụ wee sị, "Ọ bụ ili nke onye Chineke ahụ nke si Luda bịa, wee gwa ihe ndị i mere n'ebe ịchụ àjà nke Betel." Mgbe ahụ ọ gbara ọkpụkpụ ya ọnụ, e wee jikọta ọkpụkpụ ya ọnụ, sị, "Hapụ ya, ka onye ọbụla ghara igbupụ nke ya na nke onye amụma ahụ bịara nwaanyị Sameria." Losaya kwapụrụ n'ụlọ niile nke ebe niile dị n'obodo Sameria nke ndị eze Izrel mere, iji mee ka ihe ọjọọ ahụ bụrụ ihe niile o nwere Jehova, meekwa ha na Betel. O wee chụọ àjà ndị nchụàjà niile nke ebe ofufe ndị na-efe ofufe, ndị nọ n'okpukpu ndị ikom
dị n'elu ha wee laghachi na Jerusalem. O nyere ndị mmadụ niile iwu, meenụ oriri nke Onyenwe anyị Chineke unu, dịka e dere n'akwụkwọ mgbakọ a. Ọ dịghịkwa emume ngabiga dị n'ahụ kemgbe ụbọchị ndị ikpe chịrị Izrel, ma ọ bụ n'ụbọchị niile nke ndị eze Izrel na ndị eze Luda. N'afọ nke 8 nke eze Losaya ka e mere emume a nye Onyenwe anyị na Jerusalem. Losaya nwekwara mmụọ ndị maara ihe, ndị nwere ndị na-agba afa, ihe oyiyi, arụsị na ihe arụ niile achọpụtara nke nwere Luda na Jerusalem, iji mee ka okwu iwu dị n'akwụkwọ nke Hekaya onye nchụaja hụrụ n'ụlọ Jehova mezuo n'ala Luda. Dịka ya, e nwere ihe dịka ya n'ihu onye tụgharịrị bịakwute Onyenwe anyị n'obi ya dum na mkpụrụ obi ya dum na ike ya niile, dịka iwu Mosis niile si dị. Ọ dịghịkwa onye ọzọ biliri mgbe a gasịrị, ma Jehova atụgharịrị n'iwe dị ukwuu ya, nke o ji iwe megide Luda na ihe mkparị niile o megidere ya, nke Manas kpasuru ya iwe. Ya mere Jehova kwuru sị, m ga-ewepụkwa Luda n'anya m dịka m si wepụ Izrel. M ga-achụpụkwa obodo a Jerusalem nke m họrọ na ụlọ nke m kwuru maka ya sị, aha m ga-adị ebe ahụ. Ihe ndị ọzọ mere na ihe niile o mere, ha edeghị n'akwụkwọ nke ihe ndị mere eme ndị eze Luda. N'oge ya, Fero eze Ijipt megide eze Asịrịa n'oke ala Perat. Eze Losaya megidere ya. Mgbe Fero hụrụ, o gburu ya. Ndị ohu ya wee buru ya gaa Megido. E kwesịrị ịkpọrọ ya gaa n'ili ya. Ndị ala ahụ wee were Lahaz nwa Losaya tee ya mmanụ, meekwa ya eze n'ọnọdụ nna ya. Lahaz dị afọ 23. Ọ chịrị mgbe ọ malitere ịchị ruo ọnwa 3 na Jerusalem. Aha nna ya bụkwa Hamutai, ada Jeremaya nke Libna. O mere ihe dị mma n'ihu Jehova, dịka ihe nna nna ya mere. Fero tinyere ya n'agbụ Libel na ala Hemat mgbe ọ nọ na Jerusalem, ma nye ala ahụ ụtụ isi nke 100 talenti ọlaọcha na 1 talenti nke ọchịrị na ọlaedo. Fero wee mee Elekam nwa Losaya eze n'ọnọdụ Losaya nna ya, gbanwee aha ya site n'ụzọ Lehokam, wee buru ya gaa Ijipt. Hohas wee nwụọ, onye bịarutere ebe ahụ. Lohakim wee nye Fero ọlaọcha na ọlaedo, ma tụọ ala ahụ ụtụ isi ka onye ego ahụ. Site iwu Fero si dị, o wee nye onye ọbụla n'ime ndị ala ahụ dịka ọnụ ahịa ya si dị, ọlaọcha na ọlaedo ahụ ka onye Fero. Hehokaim dị afọ 52 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem. Aha nna ya bụkwa Zebuda, ada Pedaya onye Roma. O mere omume dị mma n'ihu Jehova, dịka ihe ndị nna nna ya mere si dị.